I na patch no wa onye obira na otu obira ya were kwene ya mana ejiwe none I want them. Ndị ntọ Agbala. I wouldn't talk any nature. I wouldn't let Chineke zipụ n'ọzara. Ị ga-agazi ọma tụta mkpụrụ obi dịka ewo hey unu mepụla m obi unu wụ ndị ntọ Chineke zipụrụ ka unu gaa n'ime ọzara unu gaziri ụzọ ebe unu bịa ga-arịrị ọnụ ntị ọ unu shi ụzọ ori ekwe ọ na-aka nso mana ihe mere na ebe unu abịa ịmakwa unu pụ ebe ga-eleti nọ unu pụ na ga-eleti unu ga go down unu mee down ebu random fast man unu gba random fast wote unu kọma aga akari ịgaba akari mee ga agwụ ogologo ị ga-awụpụta ngwa ụzọ gbara anọ agala akari gala aka ekpe debegwa anya otu imewe ọzara ba ga na-ebu Chineke ga-anapụta ọnụ ime ọzara kwa asọ gaba ma agwọ nsọ na ndị ọbụla ya jipụrụ ga-aga arụ na ha ọrụ na ya ga-echekwaba ha unu ga-azọ agwọ na akpị ụkwụ unu ga-azọ echi mmiri ụkwụ unu ga-azọ mgbada unu ga-azọ mọnke unu ga-azọ ero buruburu adịghị hụ na agụda azọfọ udele ga-abịakwuru ọnụ bịakwute ọnụ ma ọgụda atọ ọnụ Chineke kwuoli ya na ya ga-anọnyere ndị ọbụla o zipụrụ n'ime ọzara na ya ga-agbanwe dịka Moses si dịpụga ihe ha na n'Izrel ọ watime ka Chineke ga-esi zipụkwa n'ọnụ n'ime ọzara unu ga-aga loo ije ọma na onwune m onye nwa eduore m ọnụ ụmụ okorobịa ọma Dede, ọ bụghị ihe egwu ha na-echi chere ka m kọwara gị anụ m n'ime nrọ Chineke asị m gawa n'aza aga m anwụ okorobịa dị mma Bara ọrụ ọ yikwana efe ọcha ngakwela njọ juru ya n'ahụ lekwa ebe anyị zọrọ ukwu njọ ebe a na-eshi njọ Chineke asị m kpọrọ nwanne m nwoke gawa gasị gị were onwe gị nyefee ya n'aka Chineke maka njọ juru gị n'ahụ njọ gị na-eshi isi ọ na-eshi isi awụ ga anya ga na njọ ka a na Chifu ime itekrala asị ndị ara anyụrụ eriela na m si onye ara anyụrụ edina m lekwe njọ chere agbọbi ukwu samba egbekwula igwe ka biko iso njọ si m n'ahụ nga ibira ọwụ nga njọ ka ịhụ ụkwụ sọ mata n'elu njọ ndị mmụọ o wetere gị na ndụ m wepụkwa gị egbe eluigwe ọnụ m ejidekwu ka nara shikwa ego one time ndị mmụọ dobikwa ego ọgwụ ire Malaysia ị ga-aga Poland very soon Jesus ya jibie ego ọnụ agbakwala aha Chineke na nkịtị Chineke akpọ n'ọkụ eletisi bịa ngaji bụ ụlọ ha ka m nọ leti nwa ọbụla dị ka m na-erigre n'ime ọbara nwatịrị ịma nwatịrị ejiri sam ịma ọbụla ole awụfu n'elu obe Kalvarị iji napụta m maka libie ego ọnụ Pilot eyiri ngo onye ị ga-eme disi kuna nwoke dị ahụ ọnụ unu bụrụ ahụ ọnụ agahụ gị gị bụrụ ọtọ ịbịara atọ ata mkpụrụ obi m ma ọchịgo atoriele. May the Lord have mercy upon you because you don't know what you're doing. Ịmakwasị ịkala ịmakwasị itiana ịwọla ntị gwe ịkakwara aka ihe nyere n'ihu irele kọntọ ka ya na ntị ote kọsị ebe dị ya na-edisi ifu m gị na-esogo onye ya nweta gị na day broad light maka chukwu ya rie gị bọnkịrị oricha gị bọnkịrị maka ebuda femela n'ime ọzara na ụnụ gacha gị kpọm baskat nwanne m nwoke ikwuwala ọnụ nke nwe ikewala ntị ikewala ọnụ ọ maghị ihe onye njọ juru ya n'ahụ njọ ya na-eshi isi ka Chineke gbaghara gị njọ gị n'aha Jizọs tụtụrụ na Singapore nwoke m tụtụrụ Singapore dị chi igwe onwe gị ịwụda ọchị ebe nwaanyị ukwu samba roundabout m na-atụkwa n'aka roundabout ama m na ibu ya na-aza agahụ gị egbe eluigwe gbakwote liwa gị ọchị ịbịara sị m njọ bi m n'ime ebe ka ilecha dịbụ ụlọ ha ka m nọ chief esukwara ihe ọma unprotected chief ya chief esukwara ihe ọma ihe ọ pụtara n'Igbo ka i were m bịa na my kingdom na-asị m ya nwe onye njọ na-eshi m n'ime ị ga-ala ka ahịa ọkwago brother so gị n'azụ brother yi so ọkụsụ white esonye gị n'azụ na kacha n'ime ọzara nga m awụrụla ọnụ ọzara ma agwa eride ọnụ ụnụ kpọ m onye oshi gabanụ ana m eche ọnụ aga m anụ nkụta ọnụ ụnụ abụọ aga m ejide ọnụ ote aga m enwe ọnụ akpọnụ ndị preach
iwere ihe nye m anọ n'ihu ya n'anya ya na-edisi ifugo unu gaje ozi ọma ji m eme eksperimenti ahụ njọ obi m n'ime ngo oshi njọ ị ga-agbaji ụkwụ kwa ihe rikwasara n'elu ya maka agbajido ụkwụ gị mara sị echidi m ala ihe ha na-abịa damn you imagine mmadụ nọ gị ewu na-enyo ya aga m echi agha anọ nga m anọ pịa ihe Chineke sọ ọnụ ga-azi ozi ọma asị ha ọnụ ga-akparịa mmanụ. When you are asked to go to preach, do they ask you to go to salt? Asị ọnụ mee mmanụ salt. Ịbịa nga m na-emere m mali ịsị na atọ ngọ ndụ mbụ eluigwe otu agụ ọhụ gị ile otu edọsụta gị elu ala ibiri eji ma speak in tongue. Egwe katapila kwara m go damn you. Ọ bụ bene enwe the great m na-atụfusi aka na roundabout. Ama m tụ roundabout nọgụ n'ọchị. Ke nwoke nnọkwa na-ele gị anya down below. O me preach. Eziri anyị n'ọzara njọ aka ya na-aga n'ukwu gị na-aṅụ. Inwetele brother in Christ. Onye brother in the desert.